igwe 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 ana m anụ ichi oke mmọnwụ yes ichi oke mmọnwụ anaghị na-ebu ala ebu mba no a na-arị ukwu ose elu okirikiri ka a na-agba ukwu ose adịghị arị elu igwe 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 ya ka igwe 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 ka igwe igwe ka igwe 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 ka igwe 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 o igwe ka igwe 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 ya ọgịnị na-afịa igwe igwe yes ogbu ọja ana m anụ iya ogbu ọja igwe iya ijere oke mmọnwụ ana m anụ iya ihe anyị ga-aga yeso a na-agụ okwu ose elu adarị elu iya ojere oke mmọnwụ igwe